Ndewo ụmụ akụkọ anyị chọrọ ile anya n'ụbọchị taa isiokwu dị mkpa ịgụ oge elekere, telling time on the clock. Ọ dị mma na sọbjekti nke akpọrọ mathematics a na-akụziri anyị otu esi ele oge n'asụsụ Igbo. Anyị chọrọ ile otu esi ele oge agwụkwanye ya n'asụsụ Igbo mara ya ọfụma eme. Ka anyị gaa n'ihu ihe ndị anyị nwere na bọọdụ. Ọ sị sekọnd 60 mere otu nkeji. Sekọnd pụtara seconds, otu nkeji a minute. Sekọnd 60 nke pụtara bekee 60 seconds make 1 minute. Nkeji dịka ya mara nkeji 60 60 minutes mere otu awa, nke pụtara na 60 minutes make 1 hour. Enwekwara awa 24 mere otu ụbọchị, 24 hours make 1 day. Ụbọchị 7 mere otu izu ụka, 7 days make 1 week. Izu ụka 4 mere otu ọnwa, 4 weeks make 1 month. Ọnwa 12 mere otu afọ, 12 months make 1 year. Ihe ndị a bụcha ihe ndị anyị kwesịrị ịma n'uche anyị doro ya. Unu lee anya, anyị ga-ama ihe na-akụnụ site n'otu ha si aga. Aka ogologo bụ aka nkeji, aka nkenke bụ aka awa. Unu lee anya na ihe eserese n'elekere sịrị, anyị depụtara ya sị aka ogologo bụ minute hand, aka nkenke bụ hour hand. Site n'ihe anyị sịrị ka anyị mara ihe na-akụnụ. Dịka aka ogologo bụ minute hand, aka nkenke bụ hour hand, ọ na-ewe aka nkenke nkeji 60 ịgba gburugburu gbazuo elekere tupu aka nkenke siri n'otu akara banye n'ọzọ. Ọ na-ewekwanụ nkeji 5 tupu aka ogologo siri n'otu akara banye n'ọzọ. What do I mean? It takes 1 hour for shorthand to move from one number on the clock to the other, that is to clock an hour. And then it takes 5 minutes for longhand to move from one number to the other. And then it takes 60 minutes of this longhand to go around the clock in order to clock an hour. Dịka ekwu na mbụ, n'aka ogologo bụ minute hand, aka nkenke bụ hour hand or hour hand. Site n'ihe anyị kwuru, mgbe aka ogologo nọ na akara 12, aka nkenke nọ n'otu akara, ọ na-egosi na ọ kụọla elekere otu awa. Ka anyị lee, chetakwa na mgbe aka ogologo nọ n'akara 12, aka nkenke nọ n'aka otu akara, ọ na-egosi na ọ kụọla elekere otu awa. Site n'ihe anyị kwuru ka anyị mara ihe na-akụnụ. Ihe ọ pụtara na ihe na-akụnụ bụ ọ kụọla elekere 8 nke ụtụtụ maọbụ nke abalị. Dịka anyị kwuru site na ọmụmaatụ anyị chọrọ inye, ma ọ bụrụ na aka nkeji agafeela akara otu awa nke wụ akara 12, that is when the minute hand is past. Anyị kwuru na ọ na-ewe aka nkeji 5 isi na otu akara banye n'ọzọ, isi na otu akara banye n'ọzọ, meaning that it takes 5 minutes for longhand or minute hand to move from one number to the other, from 12 to 1, 1 to 2, as it moves until it goes around the clock to clock an hour. Ka anyị mara ihe na-akụnụ. Ọ dị mma, unu lee anya, aka nkeji na ha agbada. O sila na akara 2 banye n'akara nke 3. Ka anyị mara ihe na-akụnụ. Site na ịma ise anyị ga-agụkọkwa ya, sitekwa na otu o si ama. 5, 10, 15, nke pụtara na nkeji 15 nọ ebe a. Nkeji 15 ka o ji wee gafee elekere 8. Anyị abịala nke akpọrọ etiti.
etiti elekere, half past. Agụkọ ya ọnụ ka anyị mara mgbe aka nkeji rụziri bịa nọdụ na akara 6. Mgbe ahụ mgbe a ga-asị na o ruola n'ọkara. Ọkara pụtara na bekee half past. Ọ dị otu a, ihe a ga-asị bụ na o jirila ịma ya ise ihe ọ pụtara bụ 5, 10, 15, 20, 25, 30. O jirila nkeji 30 wee gafee elekere 8. Ma nke kacha mma ikwu dị mma na ntị bụ na o jirila ọkara wee gafee elekere 8 nke ụtụtụ maọbụ nke abalị. Ka anyị marazienu mgbe aka nkeji ga-agafe ọkara chụwazie 1 awa. Mgbe aka nkeji na-achụ 1 awa, kedu otu anyị ga-esi agụta ịgụ oge n'elekere a? Unu lee anya, unu ga-ahụ na nkeji na-achụ ịkụ 1 awa. Nkeji nọ na akara 8. Anyị ga-esite na akara 12 were maa ya ise nata azụ. Chetakwa na anyị sị na ọ na-ewe nkeji 5 aka nkeji isi na otu akara banye n'ọzọ, isi n'otu akara banye n'ọzọ, mana anyị ga-esi na akara 12 wee gụrụ ya bịawa azụ. 5 5 5 5 5 na bekee. Ka anyị gụrụ ya n'Igbo: 5 5 5 5. Chetakwa na anyị na-akantụ ya in 5 dịka ndị bekee kpọrọ ya. 5, 10, 15, 20. Ya bụ na o ji nkeji 20 ga-ịkụ elekere 9. Chetakwa na ọ na-aga ịkụ elekere n'ihi na ọ gafeela elekere 8. Ugbu a ọ na-achọ ịkụ elekere 9. Nkeji ole ka ọ chọrọ iji akụ elekere 9? Nkeji 20. Nkeji 20. It is 20 minutes to 9 o'clock. Kedụkwanụ maka mgbe nkeji a bịa gatụkwuo elu? Ka anyị mara ihe ọ wụ. Sitekwa na ime ise na ịbịa n'azụ, ka anyị mara azụ bịawa 5, 10, 15. Ya bụ na nkeji 15 ka o ji na-achọ ịkụ elekere 9 nke ụtụtụ maọbụ nke abalị. Na mmechi, dịka anyị mụta ịgụ oge elekere clock, anyị mụtara na aka nkeji bụ minute hand, na ọ na-ewekwa ya nkeji 60 ịgbazu elekere wee mee 1 awa. Nke pụtara na bekee, the long hand is a minute hand and it takes 60 minutes for the long hand to go round the clock before clocking an hour. Aka nkenke bụ the hour hand. Ọ na-ewekwana ya awa 24 ịgbazu elekere gburugburu n'ụbọchị iji wee mee 1 ụbọchị. That it takes the short hand 24 hours to go around the clock, not to make 1 day. E nwere elekere nke dabara n'ụtụtụ, nwee nke dabara n'ehihie, nwee nke dabara n'abalị. A na-enwe aga ịgụ ya mgbe nkeji gafere akara 12, n'ihi na akara 12 bụ mgbe ọ na-akụ 1 awa, elekere 1 awa. Mgbe aka nkeji gafere ya bụ na abanyela ngafe nke akpọrọ bekee pass. Mgbe o ruru n'etiti rute na akara nke akpọrọ akara nke 6, asị na o ruola ọkara, half past. Mgbe ọ nọ na 3 maọbụ 9, akara 3 maọbụ 9, ya bụ na ọ nọ na nkeji 15 wee gafee nkeji 15 wee na-achụ elekere 1 awa. Chetakwanụ na ịgụ elekere bụ ihe dị mfe, ọwụ ihe tara akpụ. Ka ọ dịbazie n'ụbọchị ọzọ, gịnị ka unu ga-asị onwe unu emeela?